Nke ịbụa bụ ijele. Ijele bụ nnukwu mmọnwụ n'ala Igbo. Ọ na-abụ nnukwu n'ala ijele otu a, ịma na ife aji ịmagodo ife na-atụji anya na-achọ ịpụta. Ijele adịghị apụta otu ọbụla. Anyị nwekwara ịzaga. Ịzaga bụ mmọnwụ tolu, mana ọ bụrọ ya tokanalịchakwa na ala Igbo. Ọ bụrọ ya bụ mmọnwụ tokanalịcha na ala Igbo. O nwe mmọnwụ ọzọ ka ịzaga too ogologo, mana nke a toro ogologo, and ogologo ya na-atụ ụjọ. Ọ ga-adị gị ka ọ ga-agbaji, mana ị jụọ fa, asị gị mba, na ọ ma mgbaji, na ọ kwudosi ike n'anị. E nwekwara mmọnwụ a na-akpọ oji ọnụ. Nke anụ a bụ mmọnwụ na-abụ ọ na-ekwu ncha n'ọnụ, ee, ọ na-akọ ma ọnụ. Mmọnwụ a na-akpọ oji ọnụ bụ mmọnwụ ya wụ ọ na-agala otu anụ a, ọ nakwa na-ala aga, ọ na-akọ, ọ na-akọsịsị, ọ na-akọsịsị, ọ na-anyụpụsị ya n'ọnụ ka ọ na-aṅụ mmiri. E nwekwara iyi agba ọkụ. Iyi agba ọkụ bụkwa mmọnwụ ọzọ bukwara ibu ndị mmadụ na-esogharịkwa, mana ọ bụrọ ebe niile ka a na-etipụta ya bụ iyi agba ọkụ. Iyi agba ọkụ bụ mmọnwụ ọ na-ebu ihe n'isi, ọ na-adị nnọọ uru na-efu ya.